Good morning, good afternoon, good evening, everybody, depending on where you are joining me. As in no gadero on channel ma oni nega dikechi magani hine echa da agwu. Because my people, I have come again and onye ji maka we no level atata abu maka Ebuka Obi, Evangelist Ebuka Obi of Zion Ministry. My people, I want to ask this question, Don't be offended. That's not Ajuja. Does it mean that not Jesus, as in that there is no power in Jesus? Does it mean that not Jesus, anybody not bally a man of God, that not Jesus aga have fight for that man of God? Does it mean that anybody worshiping or following Jesus, that's not onwe ka esi gwa ya okwu ọjọọ ma ọ gwa ya okwu na like okwu na adịrọ mma? Ọ pụtara that na Jesus enweghị ike ikuni genocidal person ọgụ. Well, ogeji wee bụ no Nigerian police, Nigerian SARS bụ ndị the people na-akpọ Jesus na-eji ejog. What happened to Jesus Ebuka Obi na ekpere? What happened to him? When Ebuka Obi akpọghọ Jesus mgbe o feel that na Mathias Ezeaku na akpari ya nọ na-ebo ya ebubo. Gịnị, what happened to Jesus? Echen that na akwụkwọ nsọ unu na-ebugharị oso unu that you should call upon God in the time of trouble. Call upon me in the days of trouble. Call upon me, I will answer you. When Ebuka Obi call upon Jesus in the days of his trouble, in the days of his own trouble, the day of feel that na Mathias Ezeaku na akpari that na ono na nsogbu. Gịnị mere that as in what happened to the preaching these people na preach? Gịnị mere the preaching Ebuka Obi na preach to the people, to his congregation? Gịnị mere that na ọ naghị practice ihe ọ na preach? Ebuka Obi, the last time I checked, onwebeghị ụbọchị ịnọkọta preach very your members that na onwe onye kpalili onwe onye mee ihe ọjọọ, they should go and call SARS, they should go and arrest the person. He dey preach here. That is not what you are known for. So why did you decide all of a sudden kama ị ga-call on God, call on Jesus in our worship, eto through phone kpọba Nigerian SARS, kpọba police ka abịa mee Mathias Ezeaku arrest? Does it mean that now your Jesus is powerless? Does it mean that now Jesus ya he na-ekpere that's not the powerless? Does it mean that now that chaplet in our chigari that's not the powerless? Does it mean that now that Virgin Maria in our worship that's not the powerless? What happened to those ụmụ arụsị apịrị apị unu na-aba awurutu unu na chigari chaplet? Okay, onye kpalie unu, onye kpalie gonwa bụ Evangelist Ebuka Obi, ihe ga-eji wee revenge ye, ihe ga-eji wee revenge ye mkpali onye ahụ kpaliri bụ ije kpọọ SARS, kpọọ police. Alụ umelu in omenala way, in our own omenala tradition, ọ na-abụ nwa onye mere anyị ihe ọjọọ, anyị ga-ebu ụzọ gwa onye ahụ na o mejọrọ anyị and that na ọ ga-arịọ anyị biko. Onye ahụ jụrụ that na ọ gaghị arịọ anyị biko, we will go and summon the gods of our land. Then no gena de anya gods of our land abonite deal with that person mejọrọ anyị no. That is it. So ke ihe bụ na ị na-akpọku Jesus ehihie ụtụtụ abalị, oluzie mgbe ọ gbajioro dọrọ gị nweke ibe gị gwa gị ihe o kwesịrị ịgwa gị, tụọ gị mmehie gị n'ihu, ịgbapụ ọsọ je kpọọ SARS, kpọba police, jebe Abuja. Ebuka Obi, ihe lemee gị, you should be ashamed of yourself. Ihe lemee gị ka m na-agwa gị. Ebuka Obi, sepụ aka enwe n'ofe before ọ ghọrọ gị aka mmadụ. Ebuka Obi of Zion Ministry, sepụ aka enwe n'ofe before ọ ghọrọ gị aka mmadụ. What are you preaching in Zion Ministry? Ihe na-preach bụ nwanne na nwanne nwe okwu, si jee kpọọ police, si bụ jee kpọọ SARS. Gịnị ka Mathias gwa gị? Every time una na-ebugharị Bible, well, unu enweghị mmụọ forgiveness. You people don't have forgiving spirits. Ịpụta iwere ọnụ na-egbu ọjị, iwere microphone na-alaghalị ile na pulpit na-asa n'ọnụ. Well, what you are preaching, you are not practicing it.
You should be ashamed of yourself. Look at you. Well, so this husband and wife in a set to gasri their issues. So as in tomorrow now, you will advise the wife to arrest the husband, or you will advise husband to arrest the wife. Is Mathias Ezeaku not your brother? Go na Mathias and obu fast so ko no na aso. Mathias gwazie okwu, ifilo that no okwu ogwa aga na like ya na odiro gi mma. Kama ị ga confront o ya si that na nwoke m na ihe ịgwa na m nwa like ya. Come and clear the air. Elachapụ ọsọ je kpọba SARS. And ị nwere Jesus. Mama enweghị ego enwere m Jesus. Ọ dị ihe kọrọ mmori. So that means Jesus ekọrọ. So a lot of things ekọrọ gị. Upon kwada that na ị nwere Jesus. Ebuka Obi melu na onwe na ebere. Kwụsị na deceive people. There is no road n'ụka. Onye ọbụla na-believe na church, onye ahụ na-efool onwe. You are just fooling yourself. All these things if land na-emegharị up and down church, fire, die by fire. All those things are nonsense, rubbish. Ademe abịa na my side. Enwe m time ahụ. Gonna those days mgbe anyị megheliri. Any of you na yalo ụka today now, that's any of you jekelere m n'ụka. During the time my father said na echegari go that none agazi deeper life. You can't quote Bible more than me. If you get na. So you guys are deceiving. There is no miracle in the church. No miracle there. Stop, Ebuka Obi, stop lying to people. A lot of you, not only Ebuka Obi, a lot of you criminals out there looking for people's pockets, all in the name of tithes and offering. Jenu cho ihe unu ga-alụ. Buru na akwụkwọ a unu amaghị onye dere, jenu tufuo ya. Gbani ọkụ. Ihe unu na-eme abụrụ ya. This thing unu na-eme is nonsense. Gwa onwe gị eziokwu. For the past how many years ị na-ebugharị akwụkwọ in the name of na ị na-agụ Bible, what have you achieved? Gịnị ka ị mepụtara be nna gị? Ọ na-abụ onye that is onye zuzugharịcha onwe ihe ọ chetara oje bunie Bible. Ikpebe ụka ịghọ pastor. All of a sudden bido na-anakọrọ people their sweat. Mgbe na ibube pastor, gịnị ka ị mere achieve? Ị na-ebugharị Bible. Ngwanụ n'enu Mathias gwalụgo okwu ịlike. Okwu mejọ gịnị? Kama unu ga-esetụlụ ya amicably ka nwanne na nwanne ịlachapụ ọsọ because iji ego. Ụmụazị Igbo na-enye gị ego, ị na-eri. With the ones politicians na-enye gị, ị na-analụ na-eri. Ọ bụzi iji that money wee na-eme your people, your brothers intimidate. Onye gwa gị eziokwu, iwelu SARS chọwa onye ahụ. Ebuka Obi, I'm challenging you. Welu SARS bịa kpụrụ m. I'm not hiding. But welu SARS bịa kpụrụ m. You are as an Igbo fake. Onwe miracle ị na-eme. Look at the blind girl akpọtara na your ministry. You could not heal her. Ịpụta gossip we blackmail we the girl. Na iji jụọ the girl gịnị ka ọ chọrọ without being told. Don't you know that na that girl chọrọ ịfụ ụzọ? You better cover yourself. You have no power, Ebuka Obi. You are powerless. Stop deceiving people. Nwe single power ị nwere. Jezuo ike. Ị nweghị power ọbụla. Stop ị na-aghọrị people. The little girl who do blind bịa na your ministry. Kedu ihe o bu n'obi wee bịa? Ọkwa for her to see. You could not heal her. You could not make her to see. Ị nọ ebe ahụ na-elewasị ọnụ. Shame on you, Ebuka Obi. Ebuka Obi of Zion Ministry, I sing shame unto you. You are a disgrace to Ndi Igbo. You are not a good example of Ndi Igbo. Ị naghị egosi good example of nwafọ Igbo. Itile eti. Na ihe ego gara during the governorship election in Imo State. You came out to campaign for onye anụnwa Hope Uzodimba for killing your people. Ihe pụta gwa anyị bụ that na o nwere ilodo na akụkụ primary school side ebe na Hope ejene commission all the road. O commission ya that's olubekwa ya alụ. Iwe pụta na campaign rie in disguise because na enyego gị ego ahụ enyego ga-etichi gị ọnụ. But ihe m na-agwa gị bụ gobu that is wepụ aka enwe n'ofe before ghọrọ gị aka mmadụ. Let nothing that's anwakwana anwa ka ihe ọbụla mee Mathias Ezeaku. Anyị chọọ Mathias Ezeaku achọ that your Zion a ga-amụ ịyọ. That's a ga-esi ọkụ including that your Virgin Mary n'ebe ahụ. A ga-agba everything ọkụ. Chineke melu gị ebere. Ka anyị nwa anwa chọọ Mathias achọ. Ka anyị chee Mathias eche na media. Ka ọ hapụ ịpụta bịa gwa anyị okwu. That's your Zion, we are going to pull it down. You will arrest all of us. Ị ga-akpọrọ anyị niile SARS. Onye iberibe. Look at you. Ịpụta ikpe tanjere n'anya. Ọchụ onwe anyị dịka gị. Come on, zuzupu